For married people, that each day use your hands. Read your Bible. They will come out the second connection so that you have the special blessing upon you. And if you bring your child, write your name on the envelope. Write your name so that because every Monday I celebrate private mass in my house. Every Monday I celebrate private mass in my house. So write your name on the envelope in the right eyes. So
One year, okay, come on. I'm a movie for me, Frank. Must that she one, bro, the godmother of the baby. And let me sit down, bro, one keep on image. Naya Brena Musi. It is an I am more and others. One you dream a good female girl a level. For the guy, I got it for an then what I said, go to do my situation. Kashaya to do one of the time, they want so mass nash. And then they are much and she cake already. Whereby a mass nash. Not that three number. Not over the Natia. Naka Hakabaka Beach, and I should come here. Education. Today is dedication my little child, little angel, Masinachi Messi Weke. So aborom reception ya, my 101 7th Street Avenue, Orange Grove. So aborom ndi kunibe ndenyi. Gabia sorom celebrate ya my angel. Ijigawani awo Benjamin Chimarogo, Gapanum Chairman, Olongwa Progressive Union, Johannesburg chapter, Okwano Vice President, Olongwa, South Africa, National. Many people there about Ebere mnisi akwano okwu ha jibe ka agejila ndị nọkwa n'ụzọ ga-abịa n'udo ha bịara okwu mgbe ha ga-alakwa n'udo okwu aga akpọ ha n'ihi na ije ha bịara ngwa ije ọma amakwa m na Chineke edulakwa ebe ha si bịa pụtakwa n'otu n'enweghị isi ọbụla n'aha Jizọs Kraịst bụ onye nwe mma si na chi means beauty come from God. Mercy is a name that I adopted from my
late mother, whom I love so much. So that is why I don't want to let the name go. I pray for her that the goodness of the Lord she will see on earth. All things that is good, that come from God, that is what she will see on this earth. She will be a representative on behalf of me and my wife. When the time comes, the time we'll meet our Creator, she will continue our legacy by the grace of Almighty God. Amen. German Dengwa, German and Dengwa, stuff that on his back. I bet I put them where you may put them on all around. But on the matter, where church, I give you what you can dance Sunday. Bring a little that you can. You know how more. Yeah, first issue here. She let go of the good fire. Yeah, wisdom. I want the grammar. Why here? Understanding. Ndiraga wesi no la. Na Chineke kelibe kusengenda. Keme ka do what you get da. Abaya wa kai na boku na bala. Wo cho sera ema. Ama ma se mas ka ema. Na so go with the blessing. Wesi no la. Chineke ka si ara Jesus bo ni wa. Ọja bụ akwa ikiri ndị mmụọ aṅawa ntị anyị bịara mbụ ha ma ọ bụghị ha ọjọọ. Nwanne anyị nwoke mụrụ nwa chairman ndị Ngwa Benjamin Nweke, nne nkịta agbọghọla ọ malala ndị bịara nha mbụ ndị ike anyị ga-etụfuru ala South Africa maghị anyị sa ala South Africa ọnụ nwoke ọnụ nwaanyị bịa ṅụrụ mmanya anyị bịara bụ ha ọma. Nwanne anyị nwoke ọgba aka bịala ala na bọtụ gboo ọ mụtala nwa na South Africa masị ma gwa ndị oke mmadụ nnọla ala na nlụlọ ọgụ ala na ala agbalịala o Mandela bịa ṅụrụ wọta susulo bịa ṅụrụ onye akpọrọ ya kpọta ibe ya ha leji emesi mgbe omenala leji eme nha nọkwala ala bekee nga ije eme omenala. Ana m esi elu ụbọchị nke taa ala South Africa nga inyere nwa ị gakwa inye ya ọdọ n'ihi na amụfụ naanị ya la kọmpanụ ọ bụ onye amụrụ ya mụta ibe ya ya nyekwa ahụ ha ga iji asụwo nyekwa ụgwọ anyị asụ ọbara nwa oruru ya bara ndanda. Ana m isi ala South Africa ọnụ nwoke ọnụ nwaanyị unu bịa ṅụrụ ha dị isi bụ otu ọ ga-iji dịrị onye ihu la mma dịrị onye azụ la mma. Onye sịkwala ọ ga-edere anyị la mma ọ ga-edere ogwe ya la mma gị sịkwala ọ ga-edere anyị ya dịkwara gị la mma. Ana m isi ndị oke mmadụ niile nọ n'ala na unu bịa nọnyere anyị ọ bụla anyị chọbịara ala na ọ ga-edu anyị aka. Ada onye na-akpatafu ụla 2020 2021 na ị ga-ekpatala aha Jizọs. Asị m ya dịrị nwoke mma ya dịrị nwaanyị mma. Mmadụ nwụla hakwara anyị a sịla ka ọma ma anyị ga-ekelela ka ọjọọ mekwa ma anyị kelee ya. Ada otu mmiri ji bala opi ụgbọrọ anya amaghị ha gwara anyị bụ ma anyị gbata
anyị agbatakwala ga etikwa nwanne anyị la friji ihi ya agakwana iri anyị agakwana m ịjụ Chineke dị ihe hosta mee o ji dịrị otu a naanị ya bụ onye mma o ji dịrị otu a ma anyị asịla ụbọchị nke taa ada m esi ndị okomadu unu bịa aṅụrụ mmanya lekwa nwanne m nwoke adị ime mmemme onye ọbụla ji ihe ọjọọ bịa taata ọ bịa emegbute ihe ọjọọ nke ise ya gị gwerekwa ka ọma bịa ka ọma so asị m ndị okomadu nọ n'ala na unu bịa aṅụrụ mmanya ọnụ nwoke ọnụ nwaanyị bịa aṅụrụ mmemme a ga ime elu udo isi ya agakwana ịtọ n'ime ya o mechaa mmemme ọ gaghị ịdị ndụ ọ bụ nwoke ọ bụ nwaanyị chewerela ụbọchị keta ichere ya gaghị ịladu madịkwanụ ka icherela ya gapụ ịladu aja asị ndị okomadu ọ bụ ụtọ ha nla ọnụ ụnụ ụmụ nwaanyị ohighị nne ọ bara nwa oruru ya bara ndanda ụnụ azọtela ya ọzọ ohighị nne o ụnụ gbawakwa anyị aka anya dị agbawa ụnụ ọnụ mmanya unu nyejuokwa anyị afọ anya nyeju na afọ ehe ọ bụrụ unu gbawara m aka unu agaghị ịhụ kpaka m la aka m azụ m ọ bụ ụtọ ha m n'ọrụ achọrọ m ịgba ezigbo ọgwụ aka ahụrụ m ọnwa nke izizi na ala agụrụ ọsọ kpọsịta gị n'isi oche bịara m ebe a bịa bịa nna akụkụ si elu ọnwa nke izizi na agụrụ ọnwa ya adịghị na mma ọnwa biko bara n'isi oche ọnwa enyere m ego taa aka ji ego igoro Before I and I let us give respect to whom respect is due. The Vice President, Abia, South Africa. Abia, second in command, Abia State Union, South Africa. Maya, one of the mentors of these honorable MCs. Maya, we bring the Dodgers, we salute you. Maya, small body not sickness. Small body, the high spirit, great ambassadors, the citizen, research, I'm
International Friends Club, South Africa. Member, the Village Ambassadors, South Africa. Member, CBD, in God we trust, South Africa. Member, Abia, Gideon, South Africa. enwere oche na moto nwanne ọ bụrụ na ịgba tiketi je nwere oche ọ bụrụ na ịgbatara tiketi ị na-abịa n'ibu na moto ejugo nwanne ada agba aka pụta ọrụ moto gị ị ga-akwadosi His Royal Majesty Eze Emmanuel Ukegbu biko onye eze biko divine biko ya ime anya n'ilo ifuna akụdị n'obi etinye gị isi na gate the Vice President Ngwa Union South Africa. Odegu na pepe na hangu. Akwedi n'obi former treasurer High Street International Friends Club South Africa. Member CBD in God with God. Ena akwedi n'obi. Akwedi n'obi. Onye mwego na hangu. Akwedi n'obi. Idi n'obi. Idi n'obi. Odegu na pepe na ngwa. Chai. Odo. Every vice. Odo.
ahụrụ m ndị bịara na ụlọ atụla ụjọ anọ m ebe a akọfara m onye ọbụla nọba akwụkwọ anyị shiri ike n'obodo a ị mara ndị dum akwụkwọ ha na-adịghị mma ma ndị na-eyi ụzọ adụrụ lebe otu a na-enyo anya ọ gịnị na-eme bifo ị na-etina mmadụ nwe ofensi ala fụrụ onwe ọ bịakwana child dedication nke nke bịa bụrụ onwe onye eze hụkwara gị mmadụ gara child dedication chụọ anyị abụ. Please, can you come forward to hand over this event to the Almighty Being? Can you come for Jesus Christ? Can you come? Can you come to back? Ọ bụ n'aha Jizọs. Anyị na-ekele gị Chineke gị onye mere ka anyị dị ndụ taa. Anyị na-ekele gị gị onye mere ka anyị gbakọ n'ebe a. Anyị na-arịọ gị ka ị were ọnọdụ n'ihe niile ka anyị ga-eme ugbu a. Anyị na-efesa ezinụlọ n'ime ọbara Jizọs. Anyị na-arịọ gị ka ị gọzie Benji na nwunye ya na ụmụ ya. Gọzikwa anyị niile bịara ebe a ka anyị celebrate aha. Okwu anyị ji bịakwa ebe a ka anyị ga-eji wee laa. Agaghị enwe aka ọjọọ n'ebe anyị nọ. Anyị na-eke ike ọbụla na-esi n'ebe na-agbụ na-arịọ mmụọ Chineke ka ị were ọnọdụ gọzie mmadụ niile bịara ebe a taa ka ihe ọbụla anyị ga-eme ka ọ gaa nke ọma n'aha Jizọs Kraịst bụ onye nwe. South Africa, Hosanna to us, Hosanna to us, Hosanna to us. I'm going to trees. Maybe import and export. The first one don't tell here. Also, we have another year. And I'm going to see how to wish this year out. Which is, I make a regular supplementary. I know I can identify. I know the team I'm with here, I'm more for the hundred more small. I am with the time.
Education over the table education here. Child education, Caribbean. Beji, now long, I do what I did. Check out the YouTube man. I'm an air put a lotion. I am ready for Sakabani. Everybody go wait. But I can't know more. You don't need Mama. But that's what I want to kill a more. I don't know what they can do.
Jesus,
South Africa, Chief Akinobi. I get good Petro. Chairman, I'm a travel. Honorable Wamba, I have a state. I'm a state neighbor. Look at the first year. First year neighbor. You can't make a damn state neighbor because Petro, I got but how is long at our honorable president? Obu Keji Akamba, and then be attached to where you. Oglogo Okwade Lokambele. Now was the Busima about outside the woman. I went to a court. Open into an age moment. I'm landing Lambo Ogwekanya. A quarter of 100 now. Onye na-eche and say Pakasai, no Pakasai. Oto Jinibo, I'm for president in Dengwa. I'm going to see Bazu. Abia State. Onongana. Nobody that I come in Georgia. My president, I know, Yabukamani Muramu, Vice Yabiano, Raja said, I am playing Guanoche. I remember Honorable Duke. Tobiale Broji and Yagureto, I don't know, Chiporo Hela, Imo State in Longana. Because on your way, Oni Shanye on a Buddhist Wamba. Oya Wonya Rogia, Wamba Rogia. Come on, we got Yoshi. Mama. I got it on a watching. Organizing secretary Imo State to be ebe ndị abịala hụrụ ọjị a eji m ọjị a dee nyefe onye Imo State chief ọzọ nọ ngana amara mama
ndị ọbasefu na-emeela ebetimụnwa a ga-ewere ọchị a wefere vice president Owerri Zonal Association who my elder brother who the PRO Imo State Union South Africa ndewo honorable Uzoma Nnajika Igbo kwezonu ndị ka ịmazụ na-awụ nkawo dabirilo adịghị ọdịna n'aha ndị Imo steeti n'aha ndị Mbiri n'aha ndị Enyimba ndị chọọchị anyị nchọ onye ọdọ bụkọsị na abụghị omenala mụ egbuo mmadụ Kele Igbo ya n'izu asị ma agọziri ọjị ya mbụla atacha na ihe ndị ọdọ agọzicha ọjị na ọ gadịghị izu ụta atachara afụfa ya na ekwu ka anyị gọzie ọjị biko anyị dị mpese na anyị chọbịa na South Africa n'ọbụghị ọma na ha ọma nke iru anyị aka na ha anyị mbịara mbụ ka anyị gwere ka ọma hapụgo ka ọjọọ dị na South Africa anyị nse onye hụrụ anyị lewe anya n'ọhịa ma ha nọ n'ọhịa febe anya anyị nse onye hụrụ anyị cheta ihe mgburu nwe gbuo okwu ya anyị nse onye ga-eta ọjị n'ala ọ ga-etata ndụ ọ ga-etata ọganihu ọ ga-etata ọmụmụ site na ha egwepụtara ọjị na mgbe ọmụmụ onye na-amụbeghị ga-emụ onye mụrụ amụ ga-ezu onye nzụcha ya zụgharịa unu baala aha Jizọs Kraịst onye nwanyị omenala Igbo ka a na-eme ana ndị ọcha ndị na-etote si na-eke eso na ndị iwu ebe ọbụla kwesịrị iru ebiri ndị ebube ebe ọbụla kwesịrị iru oge abụọzi nwanne mmadụ dịka ọnọdụ si wee dị anyị ga na-eme dịka ọnọdụ si wee dị dịka usoro ihe si wee dị dịka a na-ata ọjị ana m ayọ ndị dịga pekulia biko ka anyị hapụ ime ebe a kọrịtọ ka anyị nwee ike were na-agbapụ ya ọsọ nwayọọ nwayọọ biko mgbe onye ọbụla chiri ya sọrọ biko nọ Iron Lady, ndị ụbọchị na-ebe ebube Iron Lady, na sọbido chọrọ ụtọdụ ha chọrọ ego ụtọdụ ha chọrọ ego ejide ahụ ebe ọbara nke ikpeazụ a ọnwa wepụtụ wepụtara I got what I want that one. I will wait till I get you. What's your number? What's your number? I don't know.
I
I'm
Divine committee kwenu. Divine committee kwenu. Divine committee kwenu. Ndị kanye unu emebala ahụ. Aha mụmụ Benjamin Chimaroke Nwaweke. Muna misisi mụ nọkwanụ ngana anyị abụọ. Adị m ikwelu unu. Ọha m bịara ije taa. Asị m ukwu unu njibịa unu nke iji ya ala ugbo unu yela ha Jizọs. Ndị ka anyị ekelekwala m unu ahụ. Nwana anyị unu bịa nọgide taa. Ya hiwa ya aja n'ukwu ka mmemme ya mba abaa. Asị m Chineke onye mkpọpụtara unu na-abịa ngana anyị ya taa. Asị m Chineke yikwu unu otu akwa o. Asị m mgbe unu ga-ela bụkwa ndị unu hafụrụ bịa n'aha Jizọs. Ndị ọkụ egwu unu agbalịgbala ahụ. Ekele dịrị unu. Ikpe unu nara m efufu ka ọhịa. Oke enyi m ụkpaka. Ịgbalịgbala ahụ ibu dị mkpa. Asị na egota mpila bụ onye mbụ onye ike. Ịgbalịgbala ahụ. Ndị ka anyị ndị ewonu ekelegbala m unu ahụ. Onye vidio udo dịrị. Ndị petron ekelela m unu. Onye eze obi nọ udo. Ndị ezekutiv m mụ na unu nkwụ. Ndị pastọ m ebedu na Chineke adịla anyị ya o. Ndị divine mụ na unu nkwụkwa. Unu agbalịgbala ahụ. Ugochukwu nwanne Tony ile ọ dị ya fụrụ mgbe m nwụọ. Ndị ewonu. I am Peter Chikede Samuel. Today I celebrate child dedication of my brother Benjamin Weke, the chairman of Ohungwa Community or Progressive Unit in South Africa. Abraham Old age European here in peace.
the Almighty God will guide them and they will go back in peace. There will be no accidents on their way. They will reach and meet their family in good health and in good condition. Can't be praying the prayer and Jesus. Amen. A prayer is that Kachineke give the two family the wisdom and understanding. Let them train in the will of God, and God should direct the baby because He's the giver of the baby and He's the protector of the baby. Kachineke can protect the baby, protect the family, give them money to train the children, to train the child in good health. Oriako Weke Benjamin. Ụbọchị taa ka a na-egopu Adam na chọọchị. Ụbọchị taa ka Adam gara ụka nke mbụ. Anyị gbakwara n'oriri ebe a n'ụbọchị nke taa. Obi dị m ụtọ ịhụ mmadụ niile ejiri n'ụbọchị nke taa iji wee mezuo okwu invitation enyere ha n'ụbọchị nke taa. Ana m asị ọha na eze ndị bịara ebe a n'ụbọchị nke taa mma mmadụ ha